dịlị Jesu na ndụ ebe onye gbagide kwụsị nke ọ gbara agba na n'iyi a sị na Mathias esegaliana. Yes, na Mathias kwete na there is freedom of religion and there is freedom of worship, mana he doesn't believe in freedom of humanity. Imane enwe freedom of worship because na election abịago. Imane enwe freedom of religion maka na election abịago. Mana iji ọnụ gị wee sị na ndị ọbụla bụ Christian abịazina n'ụlọ ọgwụ gị amụ nwa free. Na onye ọbụla bụ Christian bịa ọ bụrụ na o jiri ego ya kụsa nwa mgbọsọ o ji ego ya bịa kpọrọ na ọ bụrụ nwa tonite ọbịa kpewere gị Holy Ghost fire n'ọma nkwe. So when you cause Mathias should give us a breakdown of ndị niile attend to go to that his hospital in 1 month, as from 1 year, in 1 month. Mmadụ one bịa, mmadụ one ka discharge, mmadụ one ka eme acquitted. Dunamis na make every 3 months. And the last time they did it here again at only 2 occasions can refer mmadụ to a bigger hospital. Go and do your findings. So because neno Mathias go na nke mazwa kodekwan. Listen to the gossipers. Some people who don't want people like us to come and represent you. They keep on bringing propagandas, different things. Some are bringing religious propaganda. My brother, in Nigeria we have freedom of worship. And I am not contesting to be a bishop, a pastor in a church. I'm contesting to exercise my right as a citizen, true of us. So the people I'll be helping, building houses, about 32 houses were built for the less privileged. I don't care about your religion. Those who are receiving medical treatment in my hospital, I don't care about your religion. Some of you don't know what I'm passing through, the burdens. Paying doctors that are assisting me for surgeries. Some of my friends. Sometimes I'll be owing a lot, some of them 3 million naira, 4 million, 2.5 million. So thanks to my brother Chukwe Bukonu, who gave me 5 million naira last week at a John Woo Hotel, Abuja. So Chukwe Bukonu, the incoming senator in Anambra State, Anambra South, the incoming senator of Anambra South, the CEO Seahorse Lubricant Limited. Respect. What election cannot do in Nigeria does not exist. Once you become a politician, you will begin to live and behave like a typical Nigerian politician. Exactly. If we are today, Mathias realized that in name with freedom of religion. Yes, and he has just changed my out here by saying that in a hospital, yeah, anybody can come there, irrespective of religion. Or no, this same person that no instructor only in charge of hospital, yeah, where any Christian ebutele ba etreat nya make sure no kwachachalo ugwo eji we treat before pueba okwacha ugwo nya no eba no etreat onye owo puo kita oje menwe baptism oyos ya Samuel kosinogon obro from this same mouth ka eji we kwe obro from this same mouth ka eji we kwu no win no election na this country no onye kpekpere oto ya nga obro from this same mouth ka eji we kwe obro from this same mouth ka eji we kwu na gbam na akobel na ndị ụka na ụnụ ya nwuo ọnwụ ike ya egbu no nga all from this same mouth yodago opugarigo Mona say if I na-eme aha aba ọkwụ nsị if I na-eme aha aba. Anyway, let me make it clear because nso mmadụ etu na social media people dey share na mokolo onye has bo onye has all na if o take it to correct the senses of Mathias ka ọ malụ na no way right ide emelo onwe ife ọ na-eme that we are not forcing him to be a Christian. No way right ide akala onwe ya ụka and no nwekwa right ide carry out his evangelism. Ndo dotara nya dolu ndo dota ha onya hapụ ha all no ma na egbebelu ugobelu no ife nya osita adwo mmodo walugbo
hatred ebe Mathias no anna na ọ na Mathias do inclusive na ebe ndị ụka na ndị ọdịnala no na omena Igbo Love Themselves Charity Foundation we even progress more. Look at it, look at Ebuka Onunkwọ. Ebuka Onunkwọ was the highest donor so far in recent time na that Igbo Love Themselves Charity Foundation. Apart from Mumbai, the foundation ka we fa people na mo ego kampu. In recent time, Ebuka Onunkwọ was the highest donor, and he's a Christian. Not even Mathias has injected up to that amount. Apple millions ni no on akweba. Politics. Like I have built over 32 houses, but I've been a page. What you have posted is only 4. Don't you know that if you post the whole 32, that it will boost your profile? That kind of thing. I have challenged him to that. He has failed. I have challenged him to. I have cured over 6,000 people. He has failed. I have even challenged him to na hospital. Yeah, now over how many people are moving where? I have challenged him to that. If you can show me files of nwaanyị na-abịa antenatal or postnatal na hospital ndị mụrụ nwa 200. I said it. I will donate 1 million. Number one. Only goes in file. Then he goes in at least 1,000 to 2,000 patient files na hospital, whether or not another hospital. That is number 2. Then he goes in, he say you have built over 32 houses. And so go see more even 10 houses. Okay, I say those 32 houses, blue camera, Pagari Benina, Motonka Yeji, Pagari, Kegari West Fuel. Can you buy the whole 32 houses here? We're going them mad. Look at what Mathias can do. You have sent many people to India for treatment in West minus Ordinaka Weke and Obinaro Zenke in Kimo State. Even mgbe nọ kwa India, people can atukwa ego. In fact, ego iji si ebe a wee jebe India, irukwara ebe a sefụ ndị be anyị nọkwa na New Delhi tụkọtakwa ego ọzọ, so ngụ onye benefit eri n'ije ebe a ka poverty alleviation program no bidoro. So if you can provide anybody apart from that two, or ụmụnne anyị form Igbo Love Themselves Charity Foundation, debegudi a na-akwụkwọ salary, mepe office, go ego phone, go ego laptop, na-akwụkwọ na nwunye salary, akwụkwọ 100,000, akwụkwọ nwunye 50,000. Nke ahụ project ndị be anyị carry out. Even these houses in Ekwu. So, mana show me imemuhe. So, mana nke ahụ wụrụ na onye wụrụ ha a politician obido ịtụ ụga. Nke ahụ ụga no matter how good mmadụ dụ. Wụrụ ha a politician, ihe wepụ ụga n'ọnụ a complete. O nwere ike na-ekwu 80% eziokwu, 20% ụga. O nwere ihe na-afịkwa ka o wee wụrụ maka professional ahụ ọnụ. Etu a lawyer ya esi ga agụgọ. Lawyer apụghị ga agụgọ ịtụ ụga. Etu azụ nọ na mmiri esi o gari aya esi ngọpụ agụgọ mmiri. So na Mathias nwa change. You will see somebody like me personally, I can even be donating to that Igbo Love Themselves Charity Foundation. Can you find a ọkpọka Igbo dị mma? Ọkpọka Igbo dị mma na nke nwụọ ọnwụ ike ya egbu unu ụnọ ya anwụ na mana freedom of worship do when they declare ọnwụ upon a particular. And did you see that since oji wee bido ife campaign a na ọ hazi eme ndị ụka nwụọ, ndị ụka mee nka, ndị ụka wee kwensu, ndị ụka egbugo millions of Igbos, Bible jikwa wee mee nka. You see, ndị ụka jikwa wee gbuo more than 20 million Igbos ka ọgụnụ 30 million Igbos bụrụ ụmụ ejima tụwe na mmiri gbuo ụmụ ejima mee nka. Or can they spread that propaganda? Mathias is now talking about propaganda. No propaganda and spread against him. If you go see the video being a did we allege, if I'm not doing evidence, go see evidence or do we evidence right before you. So can you see propaganda? Ki iye ku no hongo ka video or AI, voice or AI. The video can on a page you unless you delete it. But many people can bring it out. And they trace they have no originating from page and not from phone who goes web. So can you see propaganda and spread? Onya wifenji we can have many people and they buy. Watch what you say. Na Facebook here. Facebook will an archive. You want to go? Facebook will an archive. Mando tunu ndene na advice ụmụ nwaanyị. Na nwoke right ịnụ nwaanyị one sorry ya. Iwuru nwunye mmadụ enwe ikike si wee kọrọkọ. So nwoke ya, don't worry. Facebook is documenting all of them for you. For whatever reason, batari ji wee na-ekwu ife niile akịta. Jisi ike na-ekwu ihe.
tomorrow Facebook will still dig it up for you. In America, there are enjoy the best of life today. Imona nke du n'ihu ka and oga ruo or something you put ya hinder even that permanent paradise in a dream of. So now I have seen okwu. So Mathias, you can actually make an amend now. How we know a potago, you will still contest again. So it's better you make an amend now. You make an amend now. And when unity among Igbos, a lot of things in a divide in the Igbo, and we don't have to encourage it. That is my own message to you this morning. I have no personal hatred. It is just your conduct and your behavior. With them like you, and they change here today. We will have a better and progressive mind rubbing together. So ezugo. Thank God, iju wa ye nụrụ nka ndị niile nyela ya aka wee nụ nka Chineke gozie unu niile. Kadina ona aha iha wee gba ebudon ona aha iha wee gba nnụnụ a daalụnụ ka anyị wọchikwa mmadụ ife ya dị eme mana anyị ka ya dakwa echetakwa ka o wee nwee ike na-atụgharị uche bọsọ ebelivu na ife niile anyị mere n'ọ mmadụ ka ọwụ ịghọtago ọ mmadụ ka ọwụ ịghọtago ọ mmadụ ka ọwụ at least ọ chọpụtana na sọsọ ndị omenala bụ ụzọ eziokwu cannot take him to that city ọ na-achọ because ị na-eje ebe ha ka ọwụ sọ ha ka ije represent o kwuru ihe and ajụjụ a njụrụ ya ụbọchị a na ndị ụka merụ nke a ndị ụka mee nka maka ndị mmadụ bịa hiche na mama ife na-ekwu ndị ụka merụrụ nke a ndị ụka mee nka ndị ụka gbuo mmadụ ndị ụka mee nka ịchọzi ịzọ elekshọn iche ịzọ elekshọn na Nigeria iche ịzọ political position meaning na ọ bụrụ ndị ụka wụ problem na ọ bụrụ na ndị ụka wụ problem na ife ihe eji zụọ bishọp ọ kadịna ịghọtago onye isi ndị kahan ịghọtago ọkwa okwuru ya ebe a I ask jee na page me after that video ebe njụrụ that question ọkwa okwuru ya here gosi that he is following. So oji ịzọ election na Nigeria meaning na ọ bụrụ ndị ụka wụ problem anyị na-efesi n'ala Igbo ọ na Nigeria ịghọtago. This is Ezugo. Share this video.